Nnọọ. Stop mixing these two up. Adị m mma na Ọ dị mma. Adị m mma means I am fine. Use it when you are talking about yourself. Ọ dị mma means it is okay. He or she is fine. Use this when you are talking about every other thing like family, friends, work, plan. Question: Kedu? How are you? Adị m mma. Adị m mma. Ọ dị mma. Question: Kedu maka ọrụ? Ọ dị mma. How is work? It's okay. Subscribe to Lingua Link Hub for more and to master Igbo. Daalụnụ ka ọ dị.